Iya, nomba iya pun. Oke, nanti dia itu bakal lihat. Ada punya waktu. Oh, sekali ini. Mari dia. Oke, nanti. Baga na makan. Najeriya makan. Ana wana makan. Age ukioma. Ai da kujari. Ne na ya ne godi ka ngwa da to. Godi. Godi. Onye ya abịa be mmadụ, onye ya kiri ya si mmadụ, ibe ọ na-eme dị mmadụ, ọ bịa dị ya, o nwere mgbe ọ na-adị. Nke a bụ ya na-anyị ego na ndị bịa bụ ndị ọla anyị ya na-asapụ inwe nnachọ ndị ege ị na-achụ bụ enyi ọzọ ekele m unu rinne ekele m ojolokpa agbangi ahụ si na mpụ jolo onye nke odogbo alụsị nwata bansi ọka ị na-ama bịa gwelu mmanya ka ekwele onye owu chiakada ebe ọ nọ bulu mmanya jebe ebe ahụ bulu mmanya bịa gbe mmanya ka ibie onye owu onye kwu okwu mana ebe ọ nọ mmanya gbajuo ya dọbalịwa alụsị nwata bansi mmadụ ka atụ egwu ugbo ọma alụsị nwata bansi odogwu ka mmadụ ọka alụsị ebe agụ na-eche agụ ịdị n'igbo dị n'oyibo asị nwata bansi nnukwu nwaanyị anyị ekele Michael asị m adịla mma nke a bụ onye ga nke bụ ego batawa nna m asị m ego batawa n'ụzọ gị
unu na-apụ anya ọjọọ kọmanda ndị agha director Abagana General director Chibọka ndị eji ọma ọrụ ndị eji eje mba ọrụ arụ n'ọgbọ na obere Chukwu na Abagana ndị ebibiri unu na-apụ anya na alụ general kọmanda Abagana ndị unu na-anụ maka ba ndị ọgụgụ n'anya ndị alatara ike mmụ ndị ji ada ha arụkwara agụ na-egbu na ndị ala wee sị na ọ dị akọwa akwụkwọlu ibe a na-eme wee na-ekwu ka tata dị iwe abịa abịa ebe na-abịarị abịarị ekwuru ya m na-adọta ịma Abaga na ọdị mkpa ịma Abaga na ogburu ogwu ibe ime na anya agụla ọrụ ma si n'ọrụ ọdịnala na ndị elu ya abụghị ego ogologo ndụ na isi ike protection bụ na ụmụaka yi ụmụ ikolobịa niile na-arụrụ ọrụ amụla nke mbọ ya abụ amụla nke mbọ ya iwu gbado ebe a naghị eje ejebe anya ana gbado ebe a naghị ana anaba anya ana maka na asị mmụọ dị ebe na ozu ugwu na ọrụ mmụọ na-emere n'ebe ọrụ mmụọ ji enwere anyị ka dịka asị m n'ọbịa gwudo ọ na-eji ihe o nwere n'aka esi ji ya ọ na-ede ebe obodo ọzọ na ebe ụmụaka anyị anya promotion amanda ikolobịa isi adị ọ na-achọ ihe anyị egwu egwu na ebe na-egwu egwu mana rekọ bịa biko wetana ọba Grik na azụ ụlọ ozugbo ozugbo wetana ọba Grik na azụ ụlọ ozugbo ozugbo agụ na-eche mba uwe ga-achị ebe anyị maka na iwe bụ na agụ bụ ọkwa n'ihe agụ ịlọta ofu ụbọchị asị si wapụ agụ awapụ na agụ elenechi ahụ na aka agụ dị ọcha onye nwa akwụkwọ n'okwu ahụ ọ gwara nkochi mmadụ ọ bụrụ na ọ dịbụ ọrịa ebe alụ ya maka na onye si dị ọkwasa ụlọ mmadụ akwasacha ma enwere ebe ahụ ịdị ka ha ga-eme ọkwasa nke onye ama na mmụọ wee sị ya na ọ ya dịla maka na afọ ka isi ebe o wee dịba ka afụfe ị na-ata ka ọ bụgoro ibe ọzọ enwetara ụlọ erikakwa n'obodo a ndị edecha ndị ya bụ emecha ụlọ agaba dị ọcha mana ọ nwere ebe ọ na-ewe anyị ji anya ebute iwe bụ onye atụọrọ uche wee sị ya na anya ka iji wee dọta ibu iru anyị mgbazi a na-ekwuru iwu ndị dị ebere mmụọ ya melụta si na ụta ahụ na ihe na ọ gara iru na ọgwụ nwatakịrị egwu tokwu nwaka iwezi otochie ozugbo nne na nna anụ afịa n'obodo a anụ afịa na Anambra anụ afịa na Naịjirịa n'aka ndị mmadụ si n'aka ndụ ndụ ga anyị chọghị alụ ọhụrụ anyị asị ya nwa na ogbe kpọpụrụ isi mana otu ọchọ na na-ebelebe ebelebe bụrụ aga n'ikpe na ya emechọba kpọkụ ya nwere ihe mmadụ eji nwa bịa ndị mmụọ ma sị na tata ịgwa nna ahụ ndị ichie ka dịke nri abụọ na ji ahụ ịkọ na agụ ekele olugbo ibupụtakwu ya ka anyị bụ ụmụnne ebe si nri echi nwata tata ebe si nri echi ọ ya dịrị gị na mma nwatakịrị pụta ahụ ga-ego ka ị na-ahụ ekwu mmiri na-ahụrụ ọkọrọs maka eske n'ego ọya nwụ ituru ọrụ ndị na-ana apụ isi itokwe ebe antịkọ nke nwa bịa ebe ya aka gị dị ọcha nwatakịrị aka ya dịkwa ọcha nwata ebe a na-ahụ chukwu ụzọ maka ibe olu ịkpa anyị taa ịkpụ anya ife mmadụ si na ọ ji ebe nwanne ya na-emesara aka si na ọ bụ anya anya asị ka ọ na-ejiri ajọ ọcha anyị tụwa anya anyị abịara ọmụ ibe anyị bịa a ga-ajụ ebe na mmiri ọ sị nwanne m ọ ya abara gị igwe eze dị egbe anya na-alụ gị maka ewucha na ndị eze mụ na dairetọ ọzọ ọ sị nwanne m onwere ịta ọ ga-ekele ebe unu ọ bụ etupu na bag ọ ga-eji aga ọbụla chukwu
Mgbadi ka atụ egwu. Ekene gị. Ọbụla Chukwu abaga. Ọbụla Chukwu. Otu mkpọrọ mgbo. Ọbụla Chukwu. Ịkalịsị. Ị ga-adalụ. Mgbe ị na-eme erika. Mgbadi ka. Hello, director.
Ide na-ere Igbo. Nwa di ya na ka a na-ekwu okwu ya. Ọ na-awa ji ọlụgo mma o mege ka Abagana si eme na oye. Na-abịa na n'ụbọchị. Abagana nwere o mege ya. Kedu ọfị na-agwọli ya? Ogologo na-adịsi ike. Ele agwagụ. Oti aka na kpamọgwụ na-agụ. Owele ọ na-emele ọra niile. Ọhụrụ nke abụrụ kpata mmụọ ntụ a na-ara. Nnukwu mmadụ nnukwu mmụọ oke mmadụ ala. Anyị ji eme ọnụ. Anyị bụ ndị ọgwụ ji owele eme ọnụ. Ọ na-emechefu mmadụ iru. Ọ tụrụ ọkpụ nke ebe ya bịara abịa. Nya onye nwoke ma nwaanyị dị na n'ọgwụ na-agọli ọgwụ ogologo na-arụsi ike. Nke arọ ọzọ ya aka nke arọ. Ogologo na-arụsi ike ọmụ nwoke ọmụ nwaanyị. Chukwu melie n'owu nwa ka ọ bụ na nwoke. Ọmụkata nwere ọrụ asịsị egosi. Ọ na-esi ma ọzi n'ọdụgo mma. Chineke wetara ego na-eche ya mamarụ ike ma ego were achọ ego achọ. Ọ bụ na-agọle nwa dị anaghị. Daalụ. Maka ndị na-amara abalị ka amata nke echi gị n'abalị. Aba m bụ ọzọ ọrụ anya nna ya. Ọzọ ọrụ anya nna ya na n'ọgwụ. Ọ dị nwata. Aba gị na nke a na-etu. Ọba m bụ Chief Ọgọst na Mechi Nwankwo Ndibe. Onye Ifitedum, obi eji Ifitedum ọbịa. Ọzọ eze a na-agba nkiri nke mbụ Edumụkọ ọbịa. Kedu ihe ojikọ gị na Awele? Nnukwu ọgwụ. Ibi na njem a na-agba eze dị na ome na-adakwa. Nnukwu enyi anyị nwoke anyị na-adị na mmadụ nne. Iji anyị na-abụ ọrụ dịkọta atọ otego. Anyị na-adị na mma. Obodo mgbe ma fada nwụrụ. Ọnụ ya ọmịaka. Mgbe ma nwada nwụrụ. Ọnụ ya ọmịaka. So anyị na-abụ na mma. Sọ ka anyị ma abịa nleta ntụ ụkwụ. Daalụ. Kedu ọfị na-agọli atọ ọwalị? Gọvanọ na-agọli ahụ n'ọdịgoro ya na mmụọ redio. Anyị na-ekwu ka Chineke nye ogologo na-arụ isi ike. Ọ ka wuo ndị ilu ya eze wuo ndị ilu ya. Ọ bụ egbu ya egbu onwe ya. Agwụ na-atụ ya nwa mbe na-arụ ọnụ ya n'iyi. Maka ọ gafegoro n'oyilu na-eme ya asị. Ya wụ anụ agafegoro n'oyilu na-eme ya asị. Onye kwe n'eze olive ibe. Onye kwe na ya olive ibe. Thank you very much. Daalụ. Asịrị ejela n'igbe ego. Anyị kere gị. Ị nwere obodo eji ene ọkpụkpụ. Itigo ọkpọsa aka. Ahụ na ijiri okwuta. Kedu ka obi dị n'ụbọchị gị tata? Igbo mere ebe a dịrịba mma. Ndị ka abịa ebe a dịrịba mma. Eje na-abịa isi ije. Ụmụnta na ọzọ maka ekpuchi ọma Abagana. Abagana eji eje ibe. Ekwu na ọdụgolu ụmụ Igbo. Dị na ọdọ mere ebe a mma. Anyị kere gị. Kedu ihe kpatara iji akwụnyere ji ugwu? Ibe m ji eme na esi m n'aka nna m wee mụta ya. Nna m wee mụta n'aka nna ya. Nnukwu olili na ala Igbo bụ Igbo. Onye ọbụla bụ Igbo mana ala mmụọ bụ ya karịsị Krismas. Ọ dịrị izu. Daalụ. Anyị kere ndị a. Ọ bụ na Abagana dịka esi eme, o nwere ndị ya ga-emewacha ji bifo iwe ji? Anyị na-edebe nsị ya. Ọ ji anyị gụtara ka anyị ji eme ya. Anyị adịgolo ji na-abịa. Ọ mgbe nke anyị ji ka anyị alibe ji. Ọ bụ na igwe awale ji nwee ike ịwa ji? Mma awara dịka o si dị. Igwe ya awasị. Eza. Mmadụ anyị ya awa. Mmadụ anyị wetara ajị. Onye ọbụla ya awawa ji. Daalụ. Gwa Abagana. Mmanụ one ka ị mara nwee ike ịwa ji na Abagana bifo iwe ji? Abagana wa ji. Abagana wara ji. Onye ọbụla nwee ike nwa ji. Daalụ. Anyị kere gị. Iwe ji wawa ji bụ ka onye ọbụla wabaji ji. Ma ọra mma ma ọra mmadụ awawa ji. Daalụ. Anyị kere gị. Oso ọbụla Abagana na-awa ji. Abagana wacha ji. Ọ ziri ezi na ndị ọzọ nwee ike dị na-agba ji na Abagana wacha ji? Ya nwe nje ebido dị ya na ya atụkwa nsọ dị ya. Maka ihe anyị n'oji ọgwụ ọ dị n'elu ọlụ mmụọ. Dị n'ọlụ mmụọ iwe eriba. Ọ mụ na-ekwu ya. Ọrụ na eze bịa na-ere n'ụbọchị nke tata ka ọ fee na-agwaleba. Ogologo na-arụ isi ike na ezinụlọ ha. Eje na-abụ isi ije. Nwaanyị dịka eji eje na-agụ n'ibe. Ebe ọma ya emeleba. Karịa eke na-emekwu. Ọ bụkwa onye. Daalụ. Ụfọdụ amala aba gị gba anyị aba gị na nke a na-etukasị gị. Ọta aka gbusi ọnwa. Mmanwụ ndị nọ na Abagana. Ewele. Eze ewele. Ewele m iwe ewele. Ọ ibe ọ bụ. Anyị kere gị. Daalụ nne.